Mkpụrụ edemede Igbo. The Igbo alphabet. Mkpụrụ edemede Igbo dị 36. 36. 36. Ha bụ ndị a. They are as follows: A, B, Ch, D, E, F, G, B, E, G, H, I, I, J, K, E, Kw, L, M, N, Ng, Nwi, Nye, O, P, R, S, Sh, T, U, O, V, W, Y, Z. Practice with this video.